Ndị be anyị, ilu nke anyị atụ n'ụbọchị nke taa bụ ilu na-asị maka o ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna m. O ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna m. Ma ife anyị na-aga n'ilu, onye ọ na-ege m ntị ebe a, biko tụsaalụ m ozi nke tụsaalụ nya ka ọma niile wee na-apịa wee na-anị. Achọ nke inu nwa ka zuo nwa amaala Igbo ọhụụ na ntị aga ka ọ wee mali ama na-atụkwu ya na-amakwa ebe a na-ekwu ya. Ka nnachiakwa azụ n'inu nke ntụ nke si na o ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna m. Otu anyị si ekọwa inu nke ka m bido na nke olu ego otu esi apịa eze. Ka m nwere ya ife ndị agbọghọ kịta na-eme ịpụta mmadụ jee ebe a na-apịa eze si anya were 10 million ka mkpọ ya 10 million nke ndị mmadụ ya ama si anya were golu pịa ya eze, ya dozie ya eze niile, dozie ya ife, tinye otu mee ya otu nna. Ndị wee sị onye ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna m. Eze nke ịpịcha ya nọ ime ya ịmụọ amụ ka enye 20 million ịpịcha ya nọ ịpịcha ya ịmụzi amụ nye 20 million. Ife ụmụ agbọghọ anyị na-eme, ụmụ ikolobịa anyị na-eme, onye ịpụtara onye ime nke na-eme nke ife abụ ị na-eme imecha ego ọnụ ka ọ ya enye onye ahụ o ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna m. Pụọ na ihe eme na efe ya ga ime imecha ya ka ị nweta uru na ya ụlọ ụmụaka ka ndị Igbo ji esi o ji enyi wee kwụọ ọnya ka anụ ọya amatazi. O ji enyi wee kwụọ ọnya ka anụ ọya amata. Ọbụla ịchọọ ime ife iwelu ọghọm ihe enweta n'ife nwana aka uru itiri na ya. Mba, ọbụla ịchọọ ime ife uru ihe enweta ọghọm akazi anya ka o nwetu ọdịna ife ọ na ihe eme mee ka uru ihe enweta ka ọghọ ndị na ya. Ọbụla ịpụta iburu ife niile jebu ude emechaza onwe ife ihe enweta. O ji olu ego wee pịa eze, ọ mụtara na m.